Munu, Ndu Mmiri, Ndu Azụ, Ojingazeri, ya chetakwa nwanne ya. Ngalaba na-arụgodi ọrụ ugbu a dịka olu ndị Igbo na Germany maka nkwado pụrụ iche a na-akwado maka mmemme ịga n'ihu ịkwa na ịkwanyere ugwu ezi Igbo gburugburu nwụrụ anwụ na nso nso a bụ dim Chukwuemeka Ojukwu ji obiọma na-ewetara unu ka o si aga n'ụbọchị taa. Onye unu na n'olu ya bụ Maazị Darlington Onuchukwu. Na mbido, geenụ ntị ka unu nụrụ isiokwu anyị ji wee mere akụkọ. Ụmụ Igbo niile bi na Germany a ekwekọrịtala ịza otu aha na ijikọ aka ọnụ ịdị na-akpazi nkata gbasara onwe ha n'ala ha bụ ala Igbo. Ụmụ Igbo gbakọrọ aka ọnụ zipụ mmadụ atọ nọchitere anya ndị Igbo bi na Germany na olili ozu eze Igbo gburugburu bụ dim Chukwuemeka Ojukwu emere na nso nso a n'obodo anyị. Ụmụ Igbo niile ekwekọrịtala na ọ bụ ụbọchị Satọde mkpụrụ ụbọchị 23 n'ọnwa Juun ka a ga-anọ na Frankfurt mee nnukwu mmemme pụrụ iche iji kwa eze Igbo gburugburu dim Chukwuemeka Ojukwu na Germany. Anyị ọrụ ụmụ Igbo niile bi na Germany ka ha ga-adenye aha ha na nzukọ ndị Igbo ọbụla dị ha nso maka ọdịmma nke ha. Enweela kọmitii na-achịkọtagodu ihe gbasara mmemme akwamozu a akụ n'ọnụ na onye isi oche ezukọrọ ọnụ wee họpụta. Ndị be anyị ọkwa na anụ gbaa ajọ ọsọ agbanyere ya ajọ eze. Mberede nyere dike ma ọ bụ mberede ka eji agba dike. Gwagezienụ ntị unu nụrụ akụkọ anyị n'uju ya. Ụwa niile tetara n'ọnwa Nọvemba afọ gara aga wee nụ maka ọnwụ mgbawa obi nke Chukwuemeka dim Ojukwu nke mere na ụmụ Igbo gazuru ụwa niile banyere n'ihe iru uju buru ibu wee na-eme ọgbakọ na mmemme pụrụ iche ebe niile ha nọ iji cheta ma na-akwanyere nwa amadi a buru elu. Onye bụkwanụ dim Chukwuemeka Ojukwu ezi Igbo gburugburu Ikemba. It was a hard decision for us to take to opt out of a federation in which we had invested so much, but we had no real choice. Over the years, our erstwhile compatriots had made it clear in unmistakable terms that they did not want us in the federation. Since the 1950s, our people were expropriated and discriminated against in parts of Nigeria other than their own. Furthermore, the experience of the 3 harrowing waves of remorseless genocide in 1945, 1953, and especially in 1966, involving a total of nearly 40,000 dead and countless others maimed or destitute, provided an object lesson which could not but be taken seriously. Self-preservation is probably the strongest human instinct, and it is this that has compelled the harassed and persecuted people of eastern Nigeria to seek refuge in their own home and amongst their kindred. Biafra's entire southeast coastline, from Ikang by the Biafran 9th Battalion led by Major Ogbo Oji.
Ụmụ Igbo bi na Germany a nwere ọgbakọ nke mbụ ha na Bonn maka ya bụ otu ihe ebe a nọ wee kpebie na ọ bụ ihe ziri ezi bụrụkwa ihe ga-adị mma n'ezie na ụmụ Igbo bi na Germany ga-esonyekwa kwa ikemba ndị Igbo maka ihe ọ bụrụ ozugbo ala Igbo niile. Ibe nji wee bịa ebe bụ na mụ shortly kedu onye bụ Emeka tọtụwa ihe mere n'Igbo metụrụ m not the way forward. Eme anya sị na o nwere ihe anyị na we were at the brink of creating rocket here just space about 40 years back. We had armored vehicles on the Hausa at that. Yes. We had scientists put together, work together for 3 years, and it has been there. Can we enact it? What do we do afterwards? What do we do? Uniting figure. Now, 10,000, 15. Thank you. I am not. I am not a victim. Anọ na ya bụ nzukọ mee ntuli aka elu wee họpụta otu nwa amadi eji aga mba bụ Chief Joe mee Nnanyelugo ka ọ bụrụ onye ga-anọ n'isi nhazi akwamozu a. N'ọgbakọ nke abụọ emere na Frankfurt ka ọnwa Febụwarị gbara 18 n'afọ a, imirikiti mmadụ si ala Igbo nupụtara n'igwe wee si na ọ bụkwanụ ụra tọwa ụtọ ekwewe ya ekwewe na ọ ga-adị mma ka e were kene otu akụ a ọnwa Ikemba wepụtara mee udo ma jikọọ ụmụ Igbo niile bi na Germany ọnụ. Ha nọzikwa na ya bụ nzukọ site na ntuli aka elu emere wee kpebie na Igbo ga-ejikọ ọnụ nwee otu aha otu obi nke mpaghara niile nzukọ ụmụ Igbo ga-adọnyere ukwu wee na-aga n'ihu na-arụ ọrụ ha. Ewekwere mkpebi na aha a ga-ejizi amara ma na-ekwuzikwa okwu gbasara ụmụ Igbo na Germany bụ Ndị Igbo Germany. Nke a dịrị ire ka e mesịrị ntuli aka pụrụ iche emere maka aha ndị ọzọ dịgasị iche iche ọtụtụ ndị mmadụ wepụtakwara maka ntụle. Ha kwekọrịtakwara na ebe ọgbakọ ndị Igbo Germany opi ndị Igbo Germany ka ga-abụ na Frankfurt. Ha nọkwa n'otu ya bụ nzukọ nabata nhọpụta họpụtara na Bonn Chief Joe mee Nnanyelugo dịka onye isi kọmitii nhazi akwamozu a akpụ n'ọnụ. Ọ nọ n'otu Igbo Community Union South West Germany. Maazị Felix Ụwandụ sokwa ya na-arụ ọrụ dịka ode akwụkwọ kọmitii ahụ na ndị ọzọ. Tupu ọgbakọ Frankfurt ahụ a na-ebido nke ọma, ụmụ okorobịa ike juru n'arụ nupụtara n'igwe wee mee ngagharị iwe na Frankfurt wee gbagharịa wee chọọ eze Igbo gburugburu. Dim Chukwuemeka Ojukwu
dịka omenala ịchọ mmadụ ndị Igbo si dị. Ka ha mechara ngagharị iwe a, ndị ichie na ụmụ Igbo katara ahụ nabatara ha ka ha batara wee gọọ ọfọ ya na ya bụ omenala so, tụọ mmanya n'ala wee rịọ ndị ichie ala Igbo ka ha nabata mkpụrụ obi Dim Chukwuemeka Ọdịnegwu Ojukwu na ndokwa, gọkpọọ ọfọ, tie iwu wee rịọ arịrịọ si biko ka ọnwụ a bụrụ nke ga-ejikọ ụmụ Igbo niile ọnụ. Ọ ga-abụzi ezukọ nyụọ mamịrị maka ọdịmma ụmụ Igbo, maka ọdịmma ala anyị, ka o nwee ike ịgbara anyị ụfụfụ ụmụnna. The picture. The two of us were the last women standing. Iwe